na-ahụ maka ọrụ ya na ewumewu n'ụlọ omeiwu Anambra steeti egosipụtala afọ oju ha nwere nye otu ọrụ si aga na ọrụ okporo ụzọ Awgbu gaba Amaetiti si epụta Okpeze ma gabakwazịa Ndiukwuenu nke gọọmenti steeti a na-arụ. Onyeisi oche nke kọmitii ahụ ma bụrụ onye na-anọchite anya Orumba South Injinia Nwafọ bụ ya kwupụtara nke mgbe ha gara njem ilerụ ka ọrụ si aga n'ebe ahụ. Ka anyị sonyere Emmanuel Chibata. Ka Injinia Nwafọ siri kọwaa na ya bụ okporo ụzọ bụ nke ruru 16 kilomita bụ nke ga-enye aka na ya bụ okirikiri ma mee ka mmata na ndị omebe iwu bụ ndị nwere afọ ojuju n'ụdị ọrụ a na-arụ ya na ya bụ ebe. Ọ kpọkuru ndị ji ya bụ ọrụ n'aka ka ha hụ na ha rụrụ ya ma kwụsị ya n'oge enyere ha. N'okwu ya ka otu onye isi bụ onye ji ya bụ ọrụ n'aka bụ Injinia Charles Akpan kwere ndị omebe iwu nkwa na ya bụ ọrụ bụ nke a ga-eweta na njedebe nwa mgbe nta ma bụrụkwa nke arụrụ n'ụzọ pụrụ iche. Site n'Awgbu, abụ m Emmanuel Chibata maka akụkọ ụwa ABS.